Hello, hello, hello. How are you all doing? How are you all doing? Are you all doing great? As you can see, I am doing great. Happy, so happy, so happy to see our leader, Mazen Nandekano. So happy to see him today. Hey, to God be the glory. Chineke nara ekene. Hey, God is good. Oh, Chukwu amaka. Ekene dịrị Chukwu. O, ekekere ụwa omekwana. Join me. Let us thank God. Ekene Chineke. We are seeing our leader today. Hey, for months now, we are all kind of like, but before I proceed, good morning, good afternoon, and good evening. How are you all doing? So it is a thing of joy, something to thank God, something to appreciate Chukwu Okeke. Hey, that Mazen Nandekano appeared in court today. He appeared in court today. It is something to praise Elohim, praise Chukwu, praise our God for this wonderful miracle that he did. Hey, for months now, we have been kind of like, is everything okay with him? Is he all right? I hope he is. We are all worried. Who will say he or she wasn't worried? Everyone was worried, unless those that are not worried are those that are, the evildoers, people that have no good heart. They are the ones that are not worried. They don't care. They are the ones that they don't care whatever that happens to him. But ndị fully anaya, people that know what he is to us, we were all worried. We are all worried. Oh my goodness. We are all worried that our Ohamadike Mazin Nandekano. We were all worried and say, I hope all is well. I hope all is well. We haven't seen him. Every now and then they will come out, they will come to court. He will not be there. For months, we are kind of saying, God Almighty, is everything okay with him? It is a thing of joy to see him, I was so happy to see him. If you are not happy, you sabi, because I know there are so many are not happy. They will not be happy to see Mazi. But I am glad. I am glad, and I appreciate Chukwu Okike. Yeah, Mazi Chima Wanko, thank you so much. Yes, we are so happy to see our Mazi Nandekano. We are so happy to see him. We are so happy. Ekenerem Chineke, Ekenerem Okike, Ekenerem Ekekerowa. We are praying and believing God that everything will be all right. And finally, he show up today. Mazi Nandekano show up today. Hey, to God be the glory. To God, Chineke kere ụwa, ekene dịrị gị n'ihe i mere. Ekene dịrị gị Chukwu anyị, ekene dịrị gị imekwala ka isi eme. Ekene dịrị gị Chineke, that all is well, that at least we can see that he is there. At least seeing him, that he is alive, because we don't know who to believe any longer. We don't know who to trust. We don't know who to believe. They will come and say this one. They will come and say this one. But we thank God for Ejimako, Ekene dịkwara gị Chineke, for Ejimako, a man that said he is standing with him. Ejimako, we appreciate you. All those people that are there attacking you, those that are attacking you, those that are attacking you and saying all manner of things, those people have no good hearts. Because they should not even write anything and say and start attacking you on your. I went to your page. I saw so many things that they're writing. I was shocked. I said, "Hey, is this our people? What has come over you all?" At least for seeing the Mazi Nandekano, that should have given us all hope and happy. That should have made everyone happy. Instead of saying Ejimofo emekwanka, Ejimako, no, not Ejimofo, sack. So DOS, you all knew that Ejimafo is no longer working for Mazi, but you all were hiding it. You never said it out. Yeah? You all knew about all these things. You were all hiding it. Yeah? So my own is that I applaud Ejimako. I applaud him. I applaud him for
for coming out, for standing with Mazi. I applaud him. At least for bringing Mazi, for making it possible for us to see Mazi. Ejimako, ihe nwa na mere, whatever you are doing, kudos to you. Continue. May Chukwu Okike nyere gị aka. Whatever you were doing, forget that that time people were attacking you. Me, I didn't attack you. I did not, because I stopped attacking people. And because so many things they told us, which I later find out everything lie. No one is true to when except in Kendi Ejiofo na Ejiofo. So I'm so happy that you did whatever you did. Because this world we are, we should stop being zombie. We should stop being zombie. These are our people. If you are following people, use their brain, use their senses. It's not everything everybody said to you, you will believe. Some people, they told them not to share if you post, not to come to my page. They told them that. Don't go out to Ify on Biko page. Don't go and share her page. Don't even go and like. And who cares? And I think I care whether I like or don't like, because everything somebody told you guys to do, you believe everything. At the end, only get regret. Yeah. Everything they say you should do, you want to do it. You don't even know whether that person is innocent or that person did not do those things, because this freedom in a sense to somewhere. You guys have no brain, have no sense. Everything anybody come to tell us, we believe. That's how we believe this one. We believe this one. We believe this one. We don't know, all of you, we don't know which one to believe again, as because of lies here and there, deceit. I say, as a can come. Hey, I noticed that so many people are not even sharing this magazine and they cannot tell. Why now? What has he done for you, to you all? Because he's Ejiofor. Is that the reason why you cannot be happy that you're a leader? You are not, Ejiofor is not your leader. Nobody is your leader except Mazin Nandekan. You have to be very grateful. No matter whosoever that say to you, don't do this, don't do that, do not listen to them. Somebody cannot be policing you or be telling you what to do, and you will be doing it. Somebody use their senses, use their spiritual eye to know who is telling you the truth, who is lying to you. Use at least somebody should not be telling you this person, you heard this one, heard this person, heard this person. For that, you will go anything they ask you to tell you to say about this person, you say. That is how they told us how they told them to start attacking Ejiofor, Ejimako, not Ejiofor. I don't care about that one. That if I Ejiofor, God Almighty will this one day all get paid for all his crime. But you see, Ejimako, he was working hard. And people were against him, talking trash against him, but he never listened. He was still doing what he's doing, because he knows that he knows what he was doing. He never listened to all those people that were coming to attack him on his. Once somebody said to them, go after this person, go and start saying things about this person, that is how it's going to be. They don't say, no, I won't do it. I will not. Why will I go after this person? What has he done wrong? What is his offense? My own, then that time, because I don't know what I did then. But anybody that I attacked that time, I have said I'm sorry. Because this freedom is not only one person will get it for you. One person cannot get it for you. So one person cannot be policing you, be making you to be zombie. You'll be following about one person. Because of what? Did that person, is it God? How can you all be listening to everything one person or other person said to you, you listen and do? I applaud Ejimako. Ejimako, I applaud you. For you to make it possible for me to see Mazin and the Kano, I applaud you. I applaud you. You did very well. Chukwu Okike goziere ngi Ejimako. Well done. Well done. All of us will put this thing together for our leader to come out, for us to see that he's alive, that he is held, at least, no matter how it is, at least our leader is alive. Our leader, we can see him. We can see Mazin Nandekano, that we know that he's still there. He's not dead. He's still alive. Because I was worried, one time I would be worried. I say, are you sure these people have not done something? And they're just telling us something different. And we don't know what they are telling us. It might be that Ejiofor that makes them not to be bringing Mazi to court. It's possible, so that we will be worried about it. It's possible that it's that Ejiofor, that man.
It's possible. Ejimako, thank you. I'm so happy that you make it possible for us to see our leader today, Mazi Nnamdi Kanu. He came to court today. I am so happy. Hey, God, I give you glory. Let me play that one. He was just there. You know, the way you see, I saw the one he was trying to check in the zoo government, in the zoo Nigeria. He was trying to go and check them. They don't want to shake his hand. They refuse to shake his hand. Imagine they refuse. They don't want to shake his hand. Are they this people? Are they not wicked? Yeah, are those people not wicked? Where is it again? Let me bring it. He was trying to shake. This is Ezenrio. I think yes. This person now is Ezenri. I believe the Ezenri they talk about. They say so many things about this Ezenri. The Okachamara. That's not how much everything. People that say they know everything. Everybody they will attack. Everybody they will call name. Everybody they will say that person is evil. So how mad. So how this Ezeri now was the one they were castigating, calling all manner of name, saying all manner of things against him, calling him everything, saying so many things. It is only them that is the good guy in this world, saying so many things about this Ezeri. He was there today to see Mazi Nnamdi Kanu. The Ezeri was there to see him. Ha! Ndị ọkachamara, it is all about me. Me. Anybody is evil. Every other person is evil except them. They are the good one. Every other person is not doing it right, except the one person is doing it right. Everybody is a wicked person. Everybody is a saboteur. Some of them are even calling me saboteur, as if I have sabotaged the struggle. If they see saboteur, would they even say a thing? People that is even sabotaging them, they are not. They are there seeing them sabotaging the struggle. They won't say nothing. It's me. They come and say. Some of them say, "Yeah, you've done this one. You are working with this person. You are doing this person." I don't care. You see, you guys. Chineke na should need one by punishment to all of you. See, our leader is out today. Ejimako, thank you. We appreciate you. We appreciate you for making it possible for us to see Mazi Nnamdi Kanu on the way I will be. We are happy that you make it possible for us to see him. At least our mind is relaxed. At least we know that our leader is Mazi Nnamdi Kanu is still alive. He's not dead. At least our mind is a little bit calm. This is not where we want him to be, but at least for most now, we are all worried. Every time they will come to court, they will tell us one story or the other. That one they call himself, what is that his name? That Carol White. He will come and say one thing or the other. We tell, Chineke, I ask Chineke now, is this all the thing with Chineke? See now, our leader, he appeared in court today. Who will not be happy that he sees Mazi Nnamdi Kanu today in court? Who will not be happy? I am very excited, very much happy that I see Mazi Nnamdi Kanu in court today. It is a thing of joy, giving me happiness to know that Mazi Nnamdi Kanu. Oh, Ekele diri Chineke, Ekele diri Chikwu. Let me bring this one. The one that he went to go and shake in the fula, in the obi. They say they refuse to shake his hand. They refuse. Just simple concept. Shake somebody's hand. That does not make you not to be a Nigeria lawyer. No. That does not make you to stop being a persecutor. No. You couldn't shake hand. What has it done to you? You don't know tomorrow now. He might be the person that will help you in this life. You refuse because you are representing Nigeria court. Is that is the way you guys behave? Shake hand with your opponent. It doesn't matter. It won't make you say didn't want to shake hand with him. As if no obu na obi adehogem. See, our leader came to court today. It is a thing of joy. A very good thing. I am so glad. I'm so happy. Ekelere Chineke bi n'igwe. Ka o ji wee mee ya possible for that Mazi Nnamdi Kanu appear in court today. It is something to praise God for. I am so happy. Ndị na-adị happy, ndị obi ọjọọ. I saw which one is it? They call him Darlington. I saw what he's talking about here. I say, see, instead of these people to say it doesn't matter who is doing this work, all we want is Mazi Nnamdi to come out. If he doesn't want Ejiofor,
Ejiofor ka ogini ka na-akpọ ya, ọ bụ ya bụ Chineke. Must he, if he doesn't want Ejiofor to be there, is there anything wrong? If he doesn't want him, is there anything wrong? Can't you appreciate another person's job? Can't you appreciate it? So no choka mas na kanu tokiri n'ebe ahụ. Oya erere unu niile. Unu niile oya erere unu. Oya adịrị unu niile na ama. Maazị na nkari ya pụtara na kwefu Chineke ya kpọpụta ya. Ka unu niile ga-eme ọgwụ niile unu na-agwọ. Ma ihe unu na-eme, Chineke egosi unu n'ike ya karịrị ike unu n'ofu n'ofu. Ma ndị na-achọghị ka ọ pụta, ndị bịa take over si na ha bụ na nke a, na ha bụ na nke a, ha bụ na nke a, bịa ihe ọbụla ha si na ha ya bụ n'ụwa ha na-akpọchaghị ya. Chineke na-edizikechi unu niile ofu n'ofu. Maazị will come out. Maazị will come out. Unu bịara freedom, unu bịara ịzọ freedom for ịzọ position. Ọ ihe unu bịara ịtụ unu afa. Mma bụ unu ya tata. Ọ nwaanyị ka mbụ nkwachi unu, nwaada ka mbụ nkwachi unu jesiri ike wepụrụ ya eme. Unu bịara freedom ịzọ post, ịzọ position, ịzọ onye ya bụ nke onye ya bụ nke a. Ọ ihe unu bịara freedom. Freedom abịara ka ndị bụ unu mee freedom ka ndị mmadụ nweta onwe ha. Nke unu adị iche ihe ndị Igbo, ihe a niile dị iche. Onye nke a na-aza afa nke a na-etu gị afa niile dị n'ụwa, etichacha gị ya n'ụwa. Na-etu gị afa niile dị n'ụwa, a ga-etu gị ya. Ị na-aza ya n'eko. Ọ bụ ihe aka anyị bịara. Is that how we want this freedom? Is that how we want to achieve freedom? Is that how we want to achieve freedom? Nwaada ka mbụ ma gwa unu ya tata, nwaada Igbo ka mbụ ma gwa unu ya. Achọrọ m ịma abịara ịzọ freedom. Onye ọbụla na-eme ka o si dị ya mma. Unu ya ha dịkwu happy, ma ndị nke ọzọ ha ya adịkwa happy na Maazị Nnamdi Kanu pụtara na kọtụ tata. Unu ya ha dị happy about it. Unu apụta na-akọ ọ bụrụ na ọ bụ Ejiofor mere Ejimakọ mere o ji je kọtụ tata. Na ya na-represent Maazị Nnamdi Kanu. At least rasị biko, ọ bụrụ na ị ga-eme ka Maazị pụta, mee ya. Ọ bụrụ na ị ga-eme ka Maazị si ebe a pụta, mee ya ka Maazị si ebe ahụ pụta. Unu emeghị ya. Enwere ka play unu n'ebe a ka m nwetagodi ya. Ndị mana ndị nke a na-emekwa ha na-ekwukwa nke ha. Ekele dịkwara ndị a maybe self ọ ga-abụkwa ndị agwụkwọ ha niile, ma ndị Ejimakọ jisi n'ike. Onye ọbụla ama ihe ọ ya eme ka anyị nweta onwe anyị, ka Maazị si na freedom apụta. Ndịkwa tinsi ahụ na ọbụkwa ndị na-atụ asị, ndị ji propaganda asị na-asị na ha na fight right freedom every year na-akọrọ anyị one story or the other, na-enye anyị hope, enyecha anyị hope, adashia hope anyị iji ikwu asị ekwukwana ọ ga-eme nke emekwa nke eme. Onwezie nwere time ikwu okwu asị na ịbụ na ajọ mmadụ, ịbụ na bitre ya, ịbụ na nke ụna abụrụ ya. Ndị pastọ bụ the same ka ndị pastọ kwuru ha. Nyaanụ ntị ka unu fụ Maazị Nnamdi Kanu n'ezie ya. Ka ebe m etinye ya ka unu fụ ya ọfụma. Onye ndu anyị, our leader. Chukwunna, imeela imetinye nke ebe a unu gere ndị a. To God be the glory. No, the thing is not clear. The thing is not, it's not playing. Hold on. I'll tell you. I'm live. I got it. Whoa, I don't know what to do here. Sorry, I'm coming. Yeah, I'm coming. So,
What is wrong with this thing? Come on. I don't know what is wrong with it. I'm coming. I'm coming back. Short, I'm gonna play it from this place. Because this place sometimes is not so. Mhm. And I put my thing on the camera. Yeah? Who's that doing? Sorry. Efukwa. Ọzọkwa ka o jizi cheki onye ndị Nigeria lawyer ha jụ ha achọghị shake aka ya. They don't want to shake him. Let's shake you now. We don't even care. Let them not shake his hand. We don't care. We don't care. All we want is that you release our leader. The court case will be coming up when they said 20 guinea. So we are praying for God. Let them release our leader. Finish. Let them bring him out. That is all we want. Let him come out. When he mere ha. Ma ndị Igbo niile obi ọjọọ ndị obi ọjọọ unu niile bụ ndị obi ọjọọ unu niile bụ ndị obi ọjọọ na-achọ ka Maazị Nnamdi Kanu si na kọtụ apụta. Chineke ga-edisgrace unu niile ofu na ofu. Obinigwe ga-edisgrace unu niile. Unu niile ọ ga-apụtarịrị. Ọ ga-apụta na that Nigeria ọ ga-apụta. Nwanne unu mere unu gịnị? Ka ihe o mere unu ji sị ka unu gbuo ya ka unu destroy ya ogiri ka na ọpụta ọsị ka ọpụta chọt ọ fight afọ ịdị mma ndị Igbo unu wee sị na ọ ga ha agarị. Maazị Wikọmat ihe akwa eze nri ọkwa ya ndị ahụ a na-akpọbu n'ọnụ nke ahụ data eze nri ha bọtụrụ nwata na-akpọ kpọgide ya n'ọnụ na ajọ mmadụ ka ọ bụ onye ọbụla bụ ajọ mmadụ. Everybody is a bad person in this struggle. I know everybody is a bad. Ọ kpọgidere onye ahụ ajọ kpọgide ya eze nri ka a na-akpọ n'ọnụ maka eze nri nyekwara advice. Nwaanyị na-ekweta advice mmadụ ndị anyị fụrụ na fight freedom ndị Biafra ha kacha ihe mara nwe ha anaghị ekweta ha advice. Ha kacha ihe mara ha kacha mara nke ikwu asị gị gịnị mechie ọnụ gị ekwu na criticize asị gị why are you criticizing? I need to be zombie. No, all of us will be zombie. Ona ndị chọọchị si eme ndị pastors si eme ndị mmadụ ọ ya ka ha chọrọ ka anyị niile dị like that. Ịgwakwana ha anything ịgwa ha anaghị nke gị agụna. Don't say nothing. Follow or listen to them. Ndị nke asị we must obey this one. Ndị nke asị you must listen to this person. Which kind thing? Ejimako, thank you. I'm so happy to see Maazị Nnamdi Kanu with anya m na-abụ am fear korokoro pụta na court. For how long now? Can I pay you for all long now? Coach you jigide Maazị every time ha je court ya na Okeke I cover her story. Maazị ya hapụta. I am not do worried. Many Biafrans we are so worried. Are you sure Maazị is still alive? I believe God. You see, I know that Chineke agaghị disappoint. Na Maazị ga-adịrị alive. Now, the God of our land, our ancestors, we never let him die. Because now maybe not how to make yourself ejimako and ime ihe o kwesịrị ime. Au Chineke wee kpụpụ ha n'ụzọ. Ejimako jisi ike. Anyị nọ gị n'azụ na n'isi ike. Anyị kwụ gị n'azụ. We want Maazị ihe ọbụla ị ga-eme ka Maazị pụta jisi ike mebia. Jisi ike mebia. Ihe ọbụla ị ga-eme ha pụta ha jere na ya disi kama ha ga-adịgodo happy ifugodi their leader. Hapụgodo ime gị attack. Happy ikwu anything about. Dịgodo happy na Maazị pụtara. Dịgodo happy na ha furu our leader anya. Dịgodo happy that na at least our leader pụtara anya fụ ya anya for how many months na ihe a na-eme bụ ijezi na ya place na-eme gị attack ndị nzuzu ndị na-amaghị ihe bịa na ya this thing ya ka ihe akpụ ya Twitter na-eme gị attack. You are now becoming the
onye ọbụla ya eme ka maazị si n'aka ndị Nigeria pụta ojisi ike, we are supporting that person. Ejimakọ you are the person that anyị na support iji siri ike chụọ anyị maazị tata kpọpụta anyị afụ ya anya all this while anyị afụrụ ya anya mba anyị amaka ọ dị mba anyị amama ọkọrọ ngwụrọ mba anyị amama na-afụ ụzọ mba anyị amaghị for all this while anyị nọ na speculation. Is he okay? Everything is fine. Ihe ha na-agwada anyị ọ bụ eziokwu? Is he still alive? Are you sure they are not telling us lie? We don't even know whether these people are playing with us. We don't know whether they have dealt with Maazị. We don't know what they have done to him. But today, at least, anyị fụrụ anya man, our leader Maazị Nnamdi Kanu, he is still alive. He no matter what, Chukwu na nyere ya ndụ. O jere ije, o shekiri mmadụ aka, o kwuru okwu, ọ họgụrụ ndị mmadụ, ọ niri da ekpere hey unu niile ọ ya adịrị unu niile na mma kefu unu niile ihe unu nọ bụ na unu na-agba onye nke apụtọpụ onye na-akụghegharị na online na-akụghegharị ihe akụnụ pụtara ime na-akụghegharị na-aza ọkpụrụkpụ afa na-egbu nwa nkịta ma nke a na-akpọ Chineke a na-akpọcha unu ya ka eturu Chukwu unu na-azị ya nke Chineke bụ afọ ya unu na-azị ya ifere anaghị eme unu niile ihe akụnụba ime unu na-fight freedom ọ na-aka ndị other countries si fight freedom si fight nke ha every name dị n'ụwa onye ahụ azachaa ya ọ na-aka Chineke si wee mma agwa unu ya tata mụ abụ nwaada afọ Igbo mma agwa unu ya ọ na-aka Chineke si wee tụcha ndị niile fight freedom ha esi wee tu ha afa na-etu ha afa unu enwetabeghị freedom na-etu na afa niile dị n'ụwa na-etu rubbish a na-akụ aka ikwu oke ikwuo igwe anya ha n'unu adịghị mma onye ọbụla pụta na-emeghị ata ekwukwana emekara Africa mma agwụ today ka m akwanụ na ya because I am happy tata na maazị afụrụ my leader anya today, so I'm happy, very much happy. Ihe ọbụla m ga-agwa unu ndị US gịnị ka unu nwa na ume onwe ha ke nke unu si na unu ezo all this while na gbasara bụrụ ajọ mmadụ tinyere maazị si ya bụrụ gịnị kansụl sno lead kansụl ndị ajọ mmadụ nke unu tiri ndị na-achọghọ ihe ọma ebe maazị Nnamdi Kanu nọ unu etinye ha tinye eji ọfọ ọnụrụ ọpụta kọrọ ọsịkwa anyị nka since ahụ ha na-eji m ejọkeme since ha when ha ji na-eje kọtụ akpọpụtago maazị si anyị fugodi ya anya mba akpọpụta ha anya anyị unu ezuo ya maazị asịna na ọfa ya according to them na maazị afa ya na yes ya faya ha jebe biko ha enweghị ha ma ha na-eme ya faya ha nweghị ha na-eme gịnị ka ha mere nothing ejimakọ jisi ike ka m plee nke a ka unu gere ndị a bụ ndị pụtara na-ekwukwe ihe ha na-ekwu onye ọbụla nchọtụ I am so happy that na Chineke na-akpọpụtara mere anyị afụ maazị today ndị na-achọghọ ka afụ ya anya ndị na-achọghọ na-ezi ezo na-eme ka ndị mmadụ na-enwe BP na-enwe na-asị maazị ọdịkwa oke maazị ọdịkwa fine nwekwa ya na-enye ya nke na-akpọpụta ha pịa tat anyị afụghị ya Chineke ejimakọ wee dọnụ ịtraịrị wee dọnụ gị nwa aka Chukwu ga-ezere gị anyị jisi ike n'ọrụ na anyị ga-enwe mmeri jisi ike n'ọrụ ada na mba jisi ike n'ọrụ ihe anyị na-eme Chineke bi okpuchigide gị maka ndị ajọ mmadụ ahụ nwere ike ịbịaba after you ka because na ha afụ na ịgba na mbọ kpọpụtara anyị maazị anyị afụgodi anya tata anyị afụ ya anya ndị ajọ mmadụ na ajọ mmụọ juru ime ya nwere ike ịbịa after you ma Chineke agaghị ekwe Chukwu kpuchigide gị ana Biafra ancestors Chukwu okike kere ụwa na-akpuchigide gị enweghị ha ga-emete gị ndị ajọ mmadụ ndị bịara na ha bịara ime freedom ihe ha bịara bịa bụ ibukọsịrị ego ịnakọsịrị ndị mmadụ ego every week a na-eme fundraising a na-ana ego ọdịnye eji ego ahụ eme ya amaghọ ekwu asị ekwuna mma ekwuchachi ya tata ma gwa unu ya enwekwenye unu eme m Chineke nọnyere m kọza ma gwa unu eziokwu enweghị unu yi eme m unu traigide ya Chukwu asị unu emesịna nwaanyị aka n'ihi na aka Chukwu nọ n'ahụ m onweghị ọgịnị dị ihe nke a ọgịnị dị ihe nke a ekele dịrị Chineke na anyị fụrụ maazị Nnamdi Kanu anya tata ekele dịrị Olisa ekele dịrị Chukwu okike kere ụwa na anyị fụrụ ya anya today hey Chukwu imeela ọ nwekwa ndị na-eme ihe Biafra ndị a na-akpọ ndị Biafra Liberation Army ana m efolokwa ihe ha na-eme na Facebook ana m afụ ha ndị a na-apụta na-asị nye na anyị ego tata nye na anyị fundraising mana ha sị ha na-eme ihe niile a
nsị a biko na ọ bụrụ na emekwa Chineke mee ebere ọ bụrụ na eme na unu mebia ka ihe a chọrọ bụ freedom. Onwekwa ha na-apụtakwa na-asị nye na anyị ego meenụ fundraising, anyị eme fundraising tata, anyị eme fundraising echi. Ọ dị nnọọ ka Chineke si wee kpọpụta ndị nke a na-eme ya, ha mebe nnọọ ihe anyị chọrọ bụ freedom. Ọ gịnị mana every week anyị na-anụ enyekwa aka gịrị ego niile amaghị eji eme. Ọ dị ihe eji eme ụsọsọ Chineke ma ana m enye so ndị na-enye na unyebenụ. Mana ihe na-agwa unu bụ na ifere emechicha unu niile ifere emechicha unu eji ọfọ ifugonunu sisi ọ pụziri n'ụzọ ka maazị bịaziri kọtụ tata ya fụ maazị anya ya na Okeke onye ama nke ha na-eme ha na ndị US kama ha ndị US ma na ndị abụghị ndị eziokwu faya na ha nọrọ ebe a ha na ha na-alụ na-eme kama unu ga-ama na ndị abụghị ndị eziokwu kama unu ga-asị ha pụọ ka unu weta ndị ọzọ unu niile ndị asị ndị aghụghọ unu bịara ịzụrụ anyị freedom, unu bịara ịzụrụ anyị Biafra freedom. Anyị anụgonu thank you unu agbaniana mana ejimakọ ịgbaniana wee zọpụtara anyị wepụtara anyị maazị tata ya afụ ya na obi ruru anyị ahụ and we are happy, we are glad. Ihe anyị na-arịọzi Chukwu mbọsị a ga-asị 20 something a ka Chineke mee ebere ka ha sị maazị discharge and kute go. Chukwu na biko nụrụ akwa anyị mere anyị a ka o si n'aka ndị apụta ka o si n'aka ha apụta. Nwoke mmadụ anọgo for how many years every year na-asịkwa na ndị onye nke apụta ọkọ nke onye nke apụta ọkọ nke onye nke apụta ọkọ nke unu na-achọ freedom ọ na-akụ unu si achọ ya ndị freedom. Ka play these people ka unu gere ndị a makwa m ndị ha bụ ma na-afụkwa m ha like kwa ha ndị ọbụla ma ha na ha na-eme ihe dị mma ama like ha mana amakwa mma ka ntinye ebe a ama m ndị dị ya bet somebody forward m ya wee sịkwa na ndị nke a Chineke gozikwa ha makwa m ebe ha si. Osnafa coalition for release of Mazi Nnamdi Kanu. Which we are gathered today to support the freedom of Mazi Nnamdi Kanu. So let's watch this video. Putin killed Navalny because Navalny was the one opposition leader in Russia that Putin feared the most. So this is a real... This is my thing now. On behalf of Ambassador for Self-Determination, I'd like to welcome you to this gathering, which we're gathered today to support the freedom of Mazi Nnamdi Kanu. So let's watch this video. Putin killed Navalny because Navalny was the one opposition leader in Russia that Putin feared the most. So this is a really tragic day for me, and it should be a tragic day for anybody who cares about democracy. You know, remember, he went back to Russia. He didn't have to go back. He went back for his country because he was a patriot that believed that his country could be different. I put him in the same ranks as the Navalny of Mandela. What's happening? And Valenza and Havel, but with one tragic difference now. Navalny is dead. This particular clip, I was watching that, was a Friday. Please tell me if this thing is cracking. Let me know, because sometimes when I play this, when I go back to watch it, the voice is not clear. I don't know why. Maybe I will play it with my phone so that it will not it will be much better, because I don't understand. Let me play it here, let you know what I'm talking about, because I don't know why it's doing like that. Seriously, I don't know why. Self-Determination, I'd like to welcome you. Okay. On behalf of Ambassador for Self-Determination, I'd like to welcome you to this gathering, which we're gathered today to support the freedom of Mazi Nnamdi Kanu. So let's watch this video. Putin killed Navalny because Navalny was the one opposition leader in Russia that Putin feared the most. So this is a really tragic day for me, and it should be a tragic day for anybody who cares about democracy. You know, remember, he went back to Russia. He didn't have to go back. He went back for his country because of...
Hey, my son is calling me. He's a patriot that believed that his country could be different. I put him in the same ranks as the Navalny, Mandela, and Valenza and Havel, but with one tragic difference now. Navalny is dead. This particular clip, I was watching that, was a Friday morning when we got the news of Alexei Navalny's death. And obviously, the thing that came to mind, I didn't know much about Alexei, but this says it all because he was under Vladimir Putin's thumb. First, I started to see the resemblance between his situation and Mazikano's situation. Putin, as the head of state, tried to poison this gentleman, and then he recovered from that. The Nigerian government tried to kill Mazen Nnamdi Kanu, and he survived and escaped. Navalny returned to Russia. He was immediately arrested and put in jail, solitary confinement. Mazen Nnamdi Kanu was minding his own business in Kenya when he was illegally abducted, renditioned to Nigeria, and put in jail, solitary confinement. Same situation. Anybody that cares about democracy, the first thing that comes to mind is not to let Mazen Nnamdi Kanu fate become what we just saw. And that's what got me excited. We've been quietly trying to get a coalition of people to actually demand his release, but it's been difficult. But this particular example really made me realize that if anyone has anything that they can contribute towards this man's release, to do it now. Those of you who don't know about Mazi Kanu, I'm going to invite Ben to sort of give us a little glimpse as to who he is and why he's doing what he's doing and why all of us should demand collectively and individually for his immediate and unconditional release. Well, today is a sad day in Nigeria because Mazi Nnamdi Kanu remains in solitary confinement. This was done Saturday, last Saturday. Today is what? Monday. It was on Saturday last week. These people gathered here. This conference was done on Saturday last week. As of today, he has been in solitary confinement since June of 2021. Like Evans Raffle said, he was kidnapped from Kenya, minding his own business. But the fact is, this was not the first time he was kidnapped. He was first kidnapped in 2015 in Nigeria, and he was locked up for 2 years. And later on, he was released. And then there is a failed assassination of Mazi Nnamdi Kanu in his own home in Abia State. And miraculously, he escaped that very assassination only by God's grace. So he's alive today. But I want everybody to know, any day Mazi Nnamdi Kanu remains in solitary confinement is another day of violation of his fundamental right as a human being, as a father, as a husband, and as a community leader. There is no reason why he should be in prison today, if not for the sake of others. He wasn't fighting for his own. He wasn't fighting for his family. He wasn't fighting in the name of the Kanu community. He was fighting for the interests of all. So I believe there's a video that we're going to show you so you can get a taste, a glimpse of some of the things that took place that really, made Mazi Nnamdi Kanu to come out in public and began to openly call for the freedom of
of our people. But before then, there's something happened. You're going to see a different Mazi Nnamdi Kanu back in 2013 in Europe. He wasn't campaigning for Biafra. He was not agitating for the freedom of Biafra. This is going to take long. Definitely will be the fate of Mazi Nnamdi. To have that right and have that privilege. Otherwise, how do you prepare a defense? The second is the concept of a right to a speedy trial, meaning you're not to sit and languish, let alone in solitary confinement. Graduating from school, they have a place. No, I don't where know. they That's can why be that's gainfully place because it's employed. going to take long. You go to war. No, because truth is a spoke up. That was his crime, and his punishment is actually being sentenced to death. So those of us that are members of the Ambassador for Self-Determination, our goal is continue to champion the release of the likes of Mazi Nnamdi Kanu wherever they may be around the world. I think we've walked the halls of Congress, and we need more voices to rise with us, which I believe is going to make a strong difference. We want you to reach out to your representative, your senator, your congressman, and share the story of Mazi Nnamdi Kanu. We need to send that voice collectively and even individually, however way we do it, to the Nigerian government before this important trial. I think at this point, Ben, if you don't have anything else, I think we'll just open it up for Q&A. If you have any questions, you can fire away and we can basically try to answer those questions for you. The question is there anyone else like Mazi Nnamdi Kanu that is currently being detained in Nigeria? And the answer is affirmatively, yes. There are many. There are many young men and women that were following him that are in different prisons in Nigeria today, not even being heard. Some of them are sick. Some of them are dying. So there are thousands of people like Mazi Nnamdi Kanu that is languishing in prison. But Mazi Nnamdi Kanu happens to be the face of the collective injustice against our people. I thank Attorney Jesse for just going down and listing the chronology of events. But today I started to think about this thing, breaking down the days from the time United Nations gave the judgment ordering Nigeria to immediately release Mazi Nnamdi Kanu unconditionally, and the perpetrators be tried. That is a whopping 580 days. Not from the time he was kidnapped, from the time the United Nations looked at the case, over 9 months of study, of investigation, and came out with a unanimous decision that this man should be released. A United Nations working group on arbitrary detention is made up of 5-member nations. It was a unanimous decision in Netherlands. So we are law-abiding people. People are saying, well, they have your leader in a prison, and what are you doing? You're going home to sleep. We're going to follow the law, and we follow the law. So United Nations has spoken on July of 2022. The Nigerian Appeal Court, their own court, spoke October 13 of the same year. As a matter of fact, their judgment went further to say that this man cannot and should not be tried in any court in Nigeria. Why? Because he was kidnapped. You can't go around the whole world kidnapping your dissidents and dragging them back to Nigeria and putting them in prison. The rule of law does not work that way. Even the Nigerian Constitution forbids such acts. But you're dealing with people that have total disregard for their own law because they have the gun and bullet. Mm-hmm. And they have a way of instituting enforced disappearance of any opposition. Abia State High Court looked at this case in January of 22, like Jesse said, and as a matter of fact, demanded that Nigeria would send Mazi Nnamdi Kanu back to Britain because he was traveling with a British passport in his pocket as a British citizen.
and ordered the government to pay him the sum of 25 is because it's business. So in this country, if we stood up and Nigeria got mad about us standing up so for this man, thank God for these people too. What does a politician think we lose? We thank God for this group as well. You know, they are called Coalition of whatever, Coalition for the release of Mazi Nnamdi Kanu. This was done on Saturday last week. You see, we give God the glory. We are moving ahead. If now, anybody that knows what to do, now is the time for us to start doing it. Yeah, Carol White has been fired. Carol White, did the US tell us that the Carolite, they have fired him? No, they were pretending and hiding it. Who knows the reason why they fired Carol White? What Carol White? You see what is happening? Since as they fire Carol White for months now, Mazi could not come to court. Mazi, we cannot see Mazi in court. Every time they will come and say Mazi is in Ga, Mazi is in Umuchineke, Mazi is in Kaya, now your Chineke. And as getting a man and Mazi cannot come out in court, let us see him. At least see him go to go to Nanyoi. Kaiman or Dindo, Kaiman a host to Kanike, Kaiman or Ube. Carol White, I got Emma Ozokame. Oh, Hanabachi is Ejimako, Nabachi, I really roll ya. Nabachia, Kifu Chineke, Bokuchanda, John Madanaho. Nabachia, or the Kachinekes, where may we pay Jima, Ejiofor, Wepianos or Wepu Kafa Ozokame, Wepu has Hajebe. Weta said Ejimako, Boboloa. I keep for your brother, I could exercise Ejimako, needed the wicked. Unu kwesịrị ịdị happy na tata na ifuru Mazi Nnamdi Kanu na ifuru ya n'anya anya. Unu kwesịrị, you guys supposed to be happy and rejoice and not ever go and be start criticizing him and castigating him and telling him una love fuzikwa the Mazi Nnamdi Kanu. Ka just no ndu unu mabu ndị na-follow leader ndị na-asụ unu menu nka unu ashare akwa na program mmadụ unu angakwana anya ntị unu angekwana onye ntị unu echekwana na nke onye nka unu abụrụ zombi kunu nepo mmadụ agaghị emekwa m zombi okwa ya ka mụ na unu ji wee si okwu ya ka mụ na ndị US si okwu ya ka mụ na ndị atọpalot si okwu kọsa mụ na onwe m ana m anọ n'ihe mma mfụ na enwere a na-enwe ihe a n'anya fọ asị juru ya asị mba hey enwere mmụọ dị m n'ime mmụọ ahụ bụ mmụọ eziokwu Chineke anaghị ekwe ka m nọrọ ebe ihe ọjọọ na-eme ọ na-agbakasị m ahụ nsị mba na m agaghị emenwu ka njuba ndị asị m mapụ na ajọ m ịma. I don't care. I'm still happy being happy, staying my own, doing my own thing. Mana ihe unu na-eme bụ ihe ọpụta unu na-atụ unu asị ntụgide unu asị na na-ekweta asị niile because unu chọrọ freedom and na-edeceive unu na-aghọgbu unu na-edeceive unu maka unu chọrọ freedom ọ ya wetara unu freedom chesi n'ike ka anyị n'ebe unu niile anya kama ejimakọ ama m ka Simon Ekpa ji wee kpọgide ya n'ọnụ onye ọbụla pụtara kpọgide ya n'ọnụ onye ọbụla pụtara kpọgide ya n'ọnụ ma nke a bụ dịse eze a ọ kpọgidekwara eze a n'ọnụ kpọgide eze abịaraghị ya n'ọnụ onye a ka anyị bịara ime nweghị onye ọ hapụrụ ịkpọ n'ọnụ onwe ha onye a ka anyị bịara ime ofu onye na-enweta unu ofu onye na-achị ọha onye kwuo okwu asị na onye ahụ bụrụ ajọ mmadụ. Today anyị afụgo Mazi Nnamdi Kanu anya thank God for Ejimakor na-akpọgidere n'ọnụ o mego ihe ọ tara ego na tata ya afụgodo Mazi anyị afụgodo ya n'anya anya afụ mana ọ dị ndụ mana ọ na-eje ije mana isi ekpughi ya mana na oyekwu okwu mana okpughe ogbu mana ọ dịgodo ndụ ihe ohi ndị Naijiria na-eme ya ama ihe a na-eme ya na ebe ahụ ụnọ na ama ihe a na-eme ya ebe ahụ ụnọ unu ekpuchigide abịa court every time akọrọ anyị one story Ejimakor ndewo Chineke gozie gị Chineke nọnyere gị ka isi wee mee ka anyị dị happy today wee fụ Mazi na court ịgbanye ana ndị Igbo dọọ na nwe na aka na unu ejide na adị na-eso ndị mmadụ ka egwu unu esozi na ndị mmadụ ka egwu ọ bụ onye ọbụla agwara unu ya unu ekwete na-eji sensị unu wee na-eche echiche wee na-aṅụ mmiri wee na-ajụ ajụjụ na-eme ya onye si unu ụfọdụ asị na unu ajọ na unu achị unu achọghị m nso unu ka unu bịa share my program unu ashia na me I don't care I'm not nobody's paying me for nothing no
enwe ya na-akwụ m ụgwọ na freedom a na-eme afụtara ọmụ na-ekwu ụgwọ sef m na-eme ya wute obiọma m ka achọrọ m ka ụmụ Igbo nwere onwe ha achọrọ m ka anyị dị free unu nweta ya sị m abịa na Biafra unu anụrụ m onwe m obodo oyibo adọnkịa nwa ọhịa enwere ike sef nie m ebe a sef ụmụ m bịa na-eweta flawa na-edebere m hia nwa na Biafra land a na-enye flawa unu enye dị flawa dị ya a na-enye flawa nwa nie m ebe ahịa na-enye m flawa every time a na-eme mọdas every time a na-eje ihe na-eje weta flawa debe ebe a unu na-enye flawa na side bụ unu si na inye flawa bụ ihe arụ na ihe were flawa nye nne unu nwanna unu nwụrụ unu na ihe arụ na ọ dị ha mma ndị ọcha na-enye flawa ndị ọcha na-ewere flawa debe every now and then na-eje inweta ebe mmadụ nwụrụ ka ha si wee mechicha ya na-ewere na flawa na-edebere onye ahụ ọ dị taa onye enwe aṅụrị unu na-eme ya mba unu anaghị eme ya so unu weta Biafra unu si na ifi madam ifi mere unu nke a emere m unu nke nwe ihe ọjọọ mere unu ihe mere unu na-agwa m unu eziokwu ka m na-agwa unu si unu emezi ihe ọjọọ unu chegharị unu chenjie unu na-edu Biafra unu duha Biafra wute eziokwu ka Chineke blikiri eziokwu unu atụzi na-asị unu ju eziokwu wee na-eso na-edu mmadụ na-eje unu ejizi na-asị asị wee na-eje na-eme ihe ụwa ọ bụghị na Chineke adịghị hapi na unu na-atụ asị na-asị na unu eji asị nweta Biafra were na-asị na-enweta ya were na-asị na-enweta ya na nanụ I'm so happy that na Maazị pụtara tata so happy ejimakọ jisi ike onye nwaanyị nọnyere gị enwe ihe ya eme gị ibidogo ọrụ a Chukwu ya nọnyere gị anyị afụgo nke bụ eziokwu na anyị afụgo na ndị na Ejiọfọ Ifeanyị Ejiọfọ na afọ ya gị asị nsị Maazị afọ ya gị wute ezekome mana ndị US a na-aha ide ya na-ezo ezo anyị ekwu eziokwu unu niile na-atụ asị onye nke apụta ọtụrụ ji ebe onye nke apụta ọtụrụ ji ebe onye nke asaa nke onye nke anyị na-ebelive ebe unu niile nọ ndị Igbo jinu nwayọ ndị Igbo chegharịanụ n'omume unu chegharịanụ na-asị hụnụ asị ndị mmadụ asọzi na anyị chọrọ freedom na-eju anyị na teki anyị unu na-eteki anyị for granted na-araidi anyị anyhow na-eme anyị na-atọzụla anyị around na-eme ihe ọbụla unu kwuru nche na anyị ya ebelive ndị anụ na-emekwana ya ha eche echiche jụọ unu ajụjụ si ihe ọ na-eme ihe unu na-ekwu ọkụ o kwesịrị ịdị ihe ọ na-eme o kwesịrị ịdị mba ma wetuọ na anyị asa too much na anyị aza teki asị gị ọnya anya dị stupid ọ ya ka ndị pastọ ji na-eme congregation ha na-atụrụ ha asị still they are following them as zombie the same thing unu na-eme rubbish mmadụ kwuo eziokwu na sị kpọta onye a ka egbuo unu ihe egbu m ma gwa unu eziokwu unu na-atụ asị tụba na asị jebe tụrụ na asị ifere ya bụchacha nke unu niile ofu na ofu ma ndị bịara na Biafra strọgụl unu bịara hie abụ ịdị na-aza afa niile a na Chineke n'ụwa unu na-azachichi ya afa niile Chineke a na-etu ya a ya etu unu bịa ịzọ freedom unu bịara bụ ọ bụ ịzọ freedom ka ọ bịa tụọ afa ka unu bịa unu bịara unu abịara ka etobe unu ka unu abịara ka ndị be anyị na-ata afụ nekwa ka na-ata afụ ka ha dị free n'aka ndị zu onye unu bịara ndị metara freedom before ka ha si wee mee ya ka unu ọ dị iche unu bịa ka anyị na-akụrụ n'aka unu anaghị emeti ya na sị anyị tobe unu na-emeti onye ka unu bụ unu ọ bụ onye ma anyị na-eto na onwe unu nye nri onwe ha onye unu na-enye na onwe unu na-achụjụ ụzọ mmebe nwetanu freedom kwa ụfọdụ asịta mmadụ ife n'ọnụ na nwetagodu na freedom a nwetagodu na enweta ya afọzikwa m ịbịa Biafra land nwanụ unu abịa gbusisi eme ebe a mgbe nke ahụ rukwara so Chineke na biko ekele dịrị ya na ifụ Maazị Nnamdi Kanu tata and ejimakọ jisi ike ọ bụkwara nke ụmụnne Maazị Nnamdi Kanu na ha na-awọkụ na ha ihe niile ha ekwuru gbasara ha na-asị asị Chineke na ma bikos amaghịzi m nke bụ nke amaghị maazị nke anyị bụzi nke bụ eziokwu ọ bụrụ na ụmụnne Maazị Nnamdi Kanu n'ihe niile anyị ekwuru gbasara ha n'ihe niile abụ asị asị bikos na enwere ndị mere ya ka ha wee bugide ha ka ha wee bịa bụrụ head bụrụ ọga bụrụ everything Chineke gị ma ihe anyị ma bụ mepuo ndị niile ahụ afọ ofu na ofu at least tata anyị afụgo ọka ọrụ ejimakọ fụ ihe o mere anyị afụkwa happy na Maazị pụtara court that is my own na anyị fụrụ ya tata ọ bịa court for how long tụfịa akwa unu ri azịkwa ndị Igbo ndị ekwensu ndị ajọ obi kpọnwụ hụ na asị kpọkwa ụmụnne asị kpọọ everybody asị ndị pastọ na-edisive onye ọbụla here and there unu nwa na-edisive onye ọbụla here and there ndị na-eme freedom na-edisive onye ọbụla here and there eziokwu na-enye ha eji na-atụsọ asị me I've done my own. I am so happy that I see my leader today. Ekele dịrị Chineke, ekele dịrị Otisa, ekele dịrị Chukwu okike kere ụwa. Chineke biko gbaa ojimakọ ume
ma gbaa anyị ndị ọbụla bụ ndị na-fight for this freedom, ma ndị a na-akpọ onwe ha ọsịnafa ha bụ ndị ma ndị BRF Biafra Revolutionary Forces na-afụ their post. Ana m afụ their post because ọrịdị na-asị onye ndedị na ya na-afụ post ha na-ekwukwanụ ihe ha na-eme. Chineke gbaa ha ume, onye ọbụla na-eme ka freedom a ka anyị nweta ya. Chukwu na ji sinsia na ọ bụ ndị na-asị asị, ndị na-aji propaganda na-atụrụ na asị niile ha na-atụ. Chineke agaghị agba ndị ahụ ume. Ndị Chukwu ya agba ume bụ ndị bụ eziokwu n'ụwa, ndị ji eziokwu wee na-lead for us to get this freedom. Ndị aka Chukwu ya agba ume. Ise emechala m. Chineke gozie onye ọbụla. Bye bye. You can share my program or you can like my program. I don't mind. I am just having fun on this. I'm just here to ụfọdụ na-eme ka ha wee ndị some of them na-ebe ahụ mọcha eziokwu mana ha na-eme because na achọrọ ka ha na-enweta ego. Mụ ana m enweta abịa m ime nweta ego. Ihe mbịara ka anyị nweta onwe anyị ka ụmụ Biafra dị free na ha na-ata afụ. Because abụ m ada Biafra. Nwachukwu ka m bụ ada Biafra chọrọ ka Biafra dị nke si ya eme ka Biafra bịa nke tata ka ndị Igbo nwere onwe ha, ka ụmụ Igbo nwere onwe ha. Ọ ga-adị mma. Mana ịba ihe everywhere ebe ọ bụrụ asị juru everywhere, bụrụ aghụghọ ọ bụrụ ntụ juru everywhere. Ya ka jisi na nwezi grupu na-anọrọ m onwe m nke ọbụla nwezi grupu na because ama m nke bụ eziokwu. Ọ dị dem ma support nọrọ far away support ba ha. That is all. I don't want to be in part of any group because assist juru everywhere. When he eje na group ihe eme bụ onye nke abịa ọ bụrụ eze onye agwana m ọ bụrụ ọdọnga ịjụọ ya ajụjụ ọsị gị who are you to ask me question or next thing bụ ọpụta na online ọkpọ gị afa ndị zombi niile nọ n'ụwa asị na ha yazie na ịbụ na sabotu a na ịbụ na bad person, ịbụ na ajọ mmadụ, mana gị ka onye abụrụ ezigbo mmadụ. Ndị asị ị na-achọ freedom. Bye bye. I'm done. Take care. God bless you all. Hello, Daniel Eze. Ndewo. Thank you for coming. Thank you. Yes. Why is it our leader? You said our leader appeared in court today for the first time in 2 years after the sack of criminal Ejiofor and Mike Ezekweme. No mind them. Why is it our leader appeared today after the secret sack of why Opatagonu? Because Chineke ewepụ ha n'ụzọ. Chineke ewepụ na ndị niile ajọ mmadụ niile n'ọchịchịrị na anyị enwe freedom anyị na anyị agaghị abụ na maazị agaghị apụta. Chineke na ya disgrace niile ofu na ofu. Since when maazị apụtara na court anyị afụbeghị ya, anyị dị worried na-asị maazị ọ dịkwa ndụ, maazị biko Chineke biko ya ọ dịkwa ndụ nke na-eme anyị amaghị nke ọpụta ijocha court ọpụta ebe ahụ sị anyị ụmụ Chineke eme ya nke ụmụ Chineke eme ya nke Ojichukwu na-atụ asị. The worst part bụ na ndị mmadụ na-eji Chukwu atụ asị. Ha were afa Chineke because na Chineke dị long suffering. Chineke o nwere obiọma. Ọ bụ mbụ Chineke eji ha na afa m tụ asị ozugbo eme gị ihe ozugbo. Ọ bụ mbụ Chineke mana abụghị m Chukwu. Eju ha na afa m tụ asị eme gị ihe ozugbo. Unu eji afa Chineke na-atụgide asị na-atụ onye nke apụta ọkpọ Chukwu, onye nke apụta ọkpe Chukwu, onye nke apụta okwe Chukwu. Chineke abụrụ onye unu wee na-eme ka o si do n'ọma. Mana unu ya ma bụ na ofu ụbọchị unu niile ga-atachicha afụ n'ihe niile unu na-eme. Ihe niile unu ji afa Chineke wee na-atụ asị pụta unu eji afa Chukwu na-atụ na-eje. Kama ndị US ga-abịakwa gwa anyị eziokwu na maazị Nnamdi Kanu kwuo eziokwu. Onye nke a pụtara asị na onwe ezi dịka IPOB asị if na onye nwa fọmụrụ IPOB maazị fọmụrụ ka ị na-abịa asị anyị enwezi ihe dịka ya. Onye ka ịbụ ga-asị anyị enwezi dịka IPOB? Did you form it? Are you the one that form IPOB? Form your own and leave IPOB. Don't come and tell us there's nothing like IPOB because unless maazị Nnamdi Kanu saying there's nothing like IPOB, then we will not know. Who are you to tell us there's nothing like IPOB? Did you form it? Did you form IPOB? You did not. Maazị form it. It was Maazị Nnamdi Kanu that form it. He never give order. He never tell anybody. Tell them there's nothing like IPOB. Then we will know. No, you didn't. You come up and say IPOB is now in your government. It is your government, not our government. In Ania, we have been in IPOB before you came and start saying you want to do your government whatever. You now want to come and so all of us that is not in your government, all of us will go where now. It is IPOB that will know that Maazị form, and that is where we are going to remain until he comes out and tell us otherwise. Without that, no one tell us that there's nothing like IPOB. God bless you all. I love you all and take care. Nwada Kambo, when him Nwada na-ekwu eziokwu, Nwada ya stand in. Nwada na-atụ asị. Ụmụada ji na ha ekwu eziokwu na Igbo ka nkụ ma everywhere. Mana nwada nke nwada dị ife eziokwu ka m mara apụta na-ekwu. M ekwu ya kwugide ya kwuchaa ya. Onwe ihe unu ya eme m Chineke nọnyere m. Unu bidokwa ọnụ m n'afa.
kpọọnụ m afa buru m jee kọba rubbish unu na-aka don't care kunu kọrọ m out this years am I not existing? Am I not still here? Am I not still shining? As you can see, ọ na-emesa m n'ahụ because ama m n'obi m dị ọcha. Bye bye. God bless you all. Thank you. Love you. Love you all. Love you all. And I'm happy to see Maazị Nnamdi Kanu. And kudos to Maazị Nnamdi Kanu. Ọmọdike one of Biafra. Ọ ga-adịrị gị na mma. Nke enye gị aka. Mmeri ga-abụ nke anyị. Ejimakọ jisi ike. Chukwu nọnyere gị. Mmiri ga-abụ nke anyị. Next month, anyị ga-afụ ka oge si wee gaa n'aha Yeshua. Ise. Bye bye. Good night. Love you all.